Osisama mi ambora mani zurezu neme Nzuko Ezinne Adamazi television. Ndị na-afụ maka ihe gbasara omenala ndị Afrịka dị. Anyị bịara ka anyị na unu nọrịa n'ihi na anyị nụrụ na unu nwere mmemme ụmụ nwaanyị ndị inyom aro a na-eme n'arọ. Ọha ibe ya. Abaghị ọzọkwa n'ude m. Aba m bụ Ezinne Ezinne Onyekwere na-ewu President General nke ndị inyom aro worldwide. Ewu anyị ma achọ ka ịkọwatụrụ anyị ihe bụ inyom aro a. Inyom aro ọhọ eze ahụ late eze ahụ Maazị Kanu na ndị eze ya ebido n'isi na eze akwụrụ ọkwara nwere ya on the 9th July 1977 mgbe o yiwere nzukọ a agaghị kwe ka ụmụ nwaanyị dọwa ndọrọ ndọrọ o họpụtara ụmụ nwaanyị abụọ ma mgbe ole ka ya na Mrs. Ngwamma Igwe. Mrs. Ngwamma Igwe nwere Secretary General whereas Mam Ekapa bụ President General. So onye o jikwa nhọpụta ụmụ nwaanyị na wo lere anya wo bụrụ na ndị ihe gbasara mmepe ọganihu aro dị na mma wokwa na wo maara ihe dịka omenala n'ebe ọ dị ana wo ma eyi aka kwụdata ihe niile ndị a na-eme ka arụtụ kọmuniti na-aga. Mgbe ọ họpụtabara ndị a chịrị nzukọ n'anya emegbara na 1982 ka a bịara sịdịkwa ka eme ihe dịka elekshọn ndọrọndọrọ n'ime ụmụ nwaanyị. Na 1982 ahụ mgbe ọ dọrọ ihe onye mebara na mbọ President General Elder Mrs. Maria Chini, onye yakwa ya na ya nọ na-arụ ọrụ Mrs. Anya Atọmọkụ both of President ọgwụ ndị echi ọ na-arụ ọrụ inyom aro na-achịkọta inyom aro. Obi eleghị anya sị na ihe ekwekwana wepụta nzukọ inyom aro ahụ a ga ma aza mee aro a na-aga n'ihu wore ihe ose na-ama emegharịcha restructure ihe dum gbasara ya si ọnwụ ma na-eme ihe dịka mass rally kwa afọ nwe ihe anyị lọkwa n'ihi na mgbe anyị na-eme mass rally ebe ọ ka anyị na-ata enweta nwa ego anyị na-ejikwa na-abụ na
development anyị ga-edowe Nzuko Inyom Aro n'aka. So ugbu abụọ mejupụtara eji bido ihe nwe masịrị Elder Mrs. Maria Chi late executive ya ọrụ ma ruo taa masịrị n'aka Ewu imeela nke a ndị na-etozu oke ịbata n'Inyom Aro ọ bụ ndị alụrụ alụ ma ọ bụ ụmụ amụrụ amụ n'ala Aro na-etozu oke ịbata na mitin n'Inyom Aro? ọhụrụ ndị alụrụ alụ ma ndị amụrụ amụ. Nke mbụ na nwaanyị ọbụla ruru 23 years nwere ike ịbata Inyom Aro. Onye amụrụ na-arụghị nwa Aro. Onye alụkwanụrụ alụ lụpụ ya ọhụrụ na di ya nyere ikike ịbata Inyom Aro nwere ike ịbata. Ma anyị ma anataba ikike n'aka di ya n'ihi na anyị anaghị eme anyị nyeba akwa anyị asị eweghachi. Maka ụfọdụ ụmụ nwaanyị diwa anaghị ekwenye gawakwa nzukọ nke ebe a mụrụ n'ihi na iwe ma achọ ka iwe na-aga nke ebe a na-alụ. Ndị ọdọkwa awụ ụmụ nwaanyị mba alụrụ ụmụ nwoke arụrụ ihe nwekwara ike ịbata Nzuko Inyom Aro. Nzuko Inyom Aro bụ ihe na-achịkọta Inyom Aro niile ma ndị nọ na Naịjirịa ma ndị nọ na Libya. Ihe na-achịkọta ụmụ nwaanyị agaghịza na-eme agbakọta aka mere gbawa ofufu. A sịkwa m ka m jụọ ọdọ nza 20 something years a ugbu a unu bidoro Inyom Aro a, ọ dị ihe dị iche ị na-afụ n'ime ụmụ nwaanyị ibe gị dịka President General? O nwere mgbanwe ị na-afụ n'ebe ụmụ nwaanyị ibe gị nọ? Ama m si na mgbanwe adịghị, kama ihe anyị ma aghọta ihe eji yiwe nzukọ anyị ka ụkwa agaghị soro ya na-aga. The structure ka ụkwa the same thing maka ọkwara ndị mgbe ọrụ ndị yiwere ihe anyị na-eme odikwa ịhazie imezie maka teknọlọji na civilization bịakwara na-eme anyị na-eme ihe ndị ọdọ karịa. Dịka ugbu a anyị nwere ike ịnọ n'ebe a anyị enwe Zoom meeting ma ndị nọ ala bekee ma ndị ihe niile anyị ekwerịkọta ihe anyị na-eme. Mgbe mbụ ọ na-emere abịasị ama atụghị ọnụ were enye gap of some months or even December kwa December anyị asị ka anyị na-wefukọta. Ugbu a ihe ndị ahụ dị mfe. Mkparịta ụbụbọ ewe na-ekwu communication dịkwa easy ma WhatsApp ma Facebook Messenger ma ọsị ya ma ọ sịrị ya a na-ejirikwa eme nzukọ anyị ekwekọta n'ihe anyị na-eme. Ndị nọ na ụlọ ana mewe ihe na-aga so ọ gbala ya wụ ihe mmasị wu ihe dị oke iche na na-emenụ kama ihe ọhụkawo yiwere ka ha agaba n'ihu. Ndị mbụ ahụ bụghị ụzọ chia ọ dị ihe pụtara ihe enwere ike isi ide ya anya si ọwụ ndị wepụtara ihe dị aga? Gboo gbadiri ike na oge che nke mbụ na mbụ gboo rụrụ ụlọ health center n'Ugwu Agụ na-ekweghị ekwu Igbo bed ma ọ bụrụ na ị bịara Ugwu Agụ ebe ahụ anyị na ị gara health ebe anyị nọbụ n'Ugwu Agụ m cheburu ya na ebe so gboo na-enye azụkwa ụmụrụ ma na skuul ụlọ akwụkwọ. Gboo na-enyekwere ndị mgbe ya aka ma ndị diwo nwụnahụrụ ma ihe ụmụiri ihe dị iche. So gboo na-eme ihe ndị a izikwa na ihe nwoke na-achọkwa ọganihu Aro. Imeela. M sịkwa ka m jụọ ọdọ m nụrụ na ọka bụ n'afọ gara aga ka Go batara as President General Inyom Aro. Ụzọ ọhụụ ọ dịla atụmatụ dị iche ọdọ itinyere na nke ndị gara aga ka ọ bụrụkwa na ihe a na-eme n'ala Aro na-aga nke ọma dịka nwa Aro ebu bụrụkwa onye a lụrụ n'ala Aro? Ka m bidotu ha na nke onye
chịpụrụ tam mmụọ nchewa na skills acquisition center nke ugwu abụọ ya onwe rụrụ ya meekwa ya ekwu and ihe m kwere nkwa na mma na-eme mgbe m bata so na continuity so mgbe ọ chịfere m ọchịchị n'aka ọ sị o kwesịrị m ihe ndị dị mkpa onugbu mmiri na ebe ọhụrụ ịma na anyị nwee ebe a na-esi ndị ama ọhụrụma ebe a na-esi ndị ma ihe niile na mmiri adịghị a na-atụfu ego achọ ebe a na-azụ ngwa ngwa anyị mebere election on the 30th of December 2022 ndị eze gọzie anyị on the 3rd January mbido chọwa aga mmemme mara ihe a na-eme ka mkpaọ ka mmiri ọhụrụ Chineke nyere m aka na m atụfughị mgbe ndị United Kingdom branch si na wome ya aka ga-eme afọ na mmiri ọhụrụ woyekwara aka afọ na mmiri ọhụrụ anyị mee install bọọlụ woworo anyị 20 feet tank stand anyị zụọkwa 2000 liter water tank adọkwasịrị ya ụzọ atọ olu dị n'elu abụọ dịrịkwa n'etiti mmiri ahụ ya bụ na egwuge ya ahapụ anyị mekwere sure na units dị na the center emechara reticulate that is egbe emere mmiri dọkwakwara godu anyị mekwara wepụtakwa n'ezi ebe ndị gwara anyị gburugburu ndị ugwu abụọ nyere anyị ala ebe ahụ agaba na ala anyị emeela ọtụtụ ihe ndị ọzọ dị iche anyị na-ekekwa exercise books to schools anyị emekwara n'ebe akwa anyị nọ na mmadụ ya ka anyị nọ mee power more than 200 youths and women in collaboration with our anyị akwakwalara twin sisters at legislation anyị akwụla fees for this academic session na nna akwa na anyị kwuru anyị kwụọlakwara wee ụgwọ omeji elewaye nyekwa wee ego omeji na-enye aka na akpa ụtụgba mana ịzụrụ ihe na si na ọkụ nke ha wụ nna anyị ịga mgbe ahụ mgbe ma bụ na anyị ebidola ịrụ ihe anyị na-ekwu family hall ebe anyị nwere ike ịnọ na-emekwa meeting agaghị njewara ebe mgbe anyị rụgbara anyị ma ga-anọdụkwa ebe ọhụrụ na anyị ebidola ịrụ ya na-arụkwa toilet facility ebe ọtụtụ ihe ndị ahụ maka enyi m nke nne na ịga n'ama ikpe ị ga-ahụ solar light anyị tinye uzokwa ha ebe ọhụ tikwa na abịa ọkụ anyị na ha agbalị anyị ike dị ya anyị emebeghị nwa ihe ihe ndị a niile ayo ịgbalịala gị na ndị otu asịrị ọ na-agbalịala ihe ọdọ m chọkwara ka m mara abụ ikwuola na ụmụ nwanyị ndị tozuru oke ruru 23 years na onye chọrọ ịbata na otu unu na-abata n'otu unu ọ bụrụkwa onye alụpụrụ alụpụ na mba a ga-ama onwe gị alụpụrụ m alụpụ na mba na nchọkwa ịbata na ibukere na ụmụ ma anabata ọ bụ ihe ọma ị na-emela ihe ọdọ m chọrọ ikwu bụ ndị ndụmọdụ ị na-enye ụmụ nwaanyị ibe gị ma ọ bụ ụmụ agbọghọ ndị a na-etopụta ugbu a n'ihi echi na nwanne echi ugbu a wa alụrụ ndị a ụdị ndụmọdụ ị nwere ike inyewo n'usoro na-emekwana ka ezinụlọ wodị mma. ihe mbụ na mbụ ihe mma na-ekwuru ụmụ anyị a ka dị akabeghị nka m aka na-achọ ma ị na-eme ilu di ma ihe ndị ọzọ iso ezi otu o kwesịrị ndị mụ na mụ na-eso bụ ndị na-akpa ezi a maka soro na ndị na-akpa ezi a wo ndị ma akpawakwa ezi a ihe ọdọkwa ahụ ịbụrụ skill acquisition center a na-adọwa ada n'ihi ihe anyị na-enyere ebe ma ọ free anyị na-azụwo free so ọ dịghị ka nwere n'ihe iberibe anyị na-akwagide ha ka ha na-aga nwee second hand work azụ ọgwụ n'ebe ọ nwere ike iji na-enyere onwe ha aka wee wepụkwa n'ivu na ị na-eguzogharị n'okporo ụzọ na-aga chonchoncho mgbe wepụ anya onwe anyị na-ekwukwara ụmụ ihe ndị bekee na-asị na mentorship onwe wa available for mentorship mgbe ịma na-ele anya na-asị ma chọrọ ime aka hapụ onye ahụ ọ naghị akọwara gị aga ịma aza na-enye gị proper values ị kwesịrị ịma
na ndụ nyere gị aka ọ na-eme gị too n'ezi omume mgbe e merukwana ebe a na-ekwu okwu abịakwuo okwu ike asị gị bịa ka aka jụọ onye a maka o nwere ụmụ nwaanyị nọ na-enye adịghị ime ihe amasị ka abịa so ọnya anyị chọrọ ka ụmụ nwaanyị na-etopụta na anyị na-enyekwa aka ị na-asịwo ọ bụrụgodị na ebe anyị bụrụ na ezinụlọ ụfọdụ ụmụ nwaanyị na-aka n'ezinụlọ a na-ekwu ụwa anaghị anụ anyị na-enyekwa aka esi ite enye anyị na nwunye ka anyị kwuturu ka anyị mara duo wọd from there ụwa na-agba so ihe ndị a na-eme wee gbanwekwa mgbe ọ na-abata ihe ma ụwa na-ahụkwa ezi ihe ma Ezinne n'ezie Ezinne n'ezie gaa n'ihu ime ka ala arụ ndị dị mma ka development dị n'ala arụ n'ihi na a na-asị nwoke tụpụ ma nwaanyị tụpụ amara ebe ọ zara ya onwe onye ma abụkwana gị aga ị na-acha nke nwaanyị hapụ isi na ị maara di alụ na ị na-emekwana ka ala arụ dị gị ha dịrị mma jisi ike ndewo onu dịkwa na ole bụ ndị isi gị na woso na-achị anyị dị 16 ụfọdụ ụlọ ọnwa n'ebe isi iwu ndị nọ na national level ma mitin nke anyị nwere ugbu a nwere ma ndị branch president ma ndị eze Owerri ndị eze Calabar ma ndị eze Ụmụahịa ma ndị eze Aba ma ndị wo na ha alọbata mgbe ebe a na-eju n'oge ọ emegba ha aka itinye nka echi dịka anyị abụọ na General Assembly anyị chịkọta ihe ọnụ n'ebe a ya na pụọ gawa dịka obibi echi ndị a ekele ị na-ekele Adamazi TV nke na-aga na mba Afrịka dum ị na-ewepụta omenala ndị Afrịka ka ndị na-abụghị ndị nke anyị ndekwanụ na-afụ ya marakwa na omenala anyị aga ọza na-aga ndewo na-eburu abụ ekele ebugara Adamazi TV nwa a mụrụ n'ala arụ na-asị ya na o meela ọ na-agbalị ukwu n'ihi na ile anya na soshal midia dum ebe a na-ezi ihe onyonyo dum ịma na-abụ were ndị arụ mere egzampụl ịga ebe ahụ ịma abụ aga arụ zeji ngwa arụ agaghị zeji ngwa ziri na anyị kọlchọ anyị dị anyị mkpa ukwuu omenala anyị dị anyị mkpa ukwuu ana omenala anyị awụ nge na ile anya nzukọ anya ihe anyị ji aga ọmụarụ n'oge anyị ọmụarụ anyị gawa anyị bilie ije ma anyị atụbeghị ọmụarụ n'ugwu ma na arụ aga ọdịgo so ihe ọ na-arụ bara uru n'ihi na abịa ndị Naijiria bịawa amara aga ndị mba ọdọ n'Afrịka za ejikere aga ụzọ eme ihe ndị ọhụkwa bịawa amara aga ndị Naijiria so ọ bụrụ naanị na Naijiria ka ihe a dị onyonyo dum a na-agagharị sigbara na o nwere nke nwe nọrọ ma na London maka anyị ndị gakwara mgbe ndị UK mere ihe anyị tiga ọmụarụ gaa m na Amerịka ebe ọ na-eme ihe ọ na-erukwa ọmụarụ so ihe ọ na-arụ bara uru because ọ na-eme mmadụ mba niile amara aga ido ụzọ akpa agwa ma aga ụzọ njikere ma aga omenala one shot m na-ekele si ka Chineke gọzie ihe ibe iyi nwere mgbe bịa sị ka enyi bịa nọnyere anyị ihe niile ihe ga na-aga ma na-aga siriri were na mgbe n'ihu ego yi ma na-akpata ma dị ukwu n'aba Jizọs